anyị ekene unu si na ya bụ nzu na ya agogo ya bụ ọbụ nzu si na ka anyị gọlụ ka unu ga-emezuru anyị ọnụ dibịa ka ọ na-ele ọ nara ele n'ọnụ obeke anyị si ya bụ eke mbụ na-arụ na ọ ga-amịtala anyị mkpụrụ dị mma achụfukwala n'anya ajọ mmụọ na ajọ mmadụ na anyị si na a ga-eji anya anyị na-abụ ibe dị mma a ga-eji anya anyị bụ ajọ ibe ọma ka anyị ga-eji anya anyị na-abụ a ga-eji anya anyị na-abụ ibe dị mma anyị si na-ekwenu ya bụ nzu anyị na-amụkwu anyị ya na-ejeta ibe ọma so iwe ọma anyị gbuo n'aka na anyị na-ebute iwe ọma gbuo n'aka ekpe anyị ga-egbu na mma okwu na ije anyị odo n'igwuru iwe mmetụ aka anyị odo n'igwuru n'ebe anyị kwuru anyị enwe edo anyị si na edo anyị ji bụ ka o wee doro na anyị na mmiri gbalụrụ agbalụ odido ka ọ ga-eda wee ṅụọ ya iwe mebiri emebi ndozi ka a na-edozi ọdụmma anyị si ka unu dozie nke ọbụla bụ nke anyị emetere anyị si ka unu dozie ya ka ọ dị mma na nke ọbụla bụ nke adịrọ mma anyị si na anyị ekwugo ka anyị kwuru n'arọ gara aga ya bụ ikuku ya ebu ya n'arọ gara aga arọ nke anyị nọrọ ahụ iru ọma na iru ọma na ndụ na arụ ike anyị si na ọ ga-edo unu na ekwenu ya bụ edo tata bụ eke mbụ n'arọ 2026 anyị si na anyị kenelu ọra mmụọ na mmadụ anyị enwekwa ọjị na ọjị ka anyị ji n'aka ya bụ ọjị nji n'aka bụ ọjị udo na ịhụnanya iji nrata oke ọgbọ niile na ekpere niile anyị kpere bụ ka ọ dị mma ọ dụrụ nwoke mma ọ dụrụ nwaanyị mma anyị si na mmiri aghakwa na-ata azụ abịa ghara anwụ na anyị si na arọ ọnụnwa iwe ndụ niile bụ iwe dụ anyị n'obu anyị eme nwụrụ n'arọ gara aga anyị si na n'arọ na unu ya eme ya ọfụta iwe ya bụ ọgbọ anyị na-agọ bụ ka unu bụ ọra mmụọ unu nọzie ọbụma n'oche nọzie mma n'oche o nwee ike ịkwado anyị bụ ụmụ unu bụ ndị kwetele n'unu ka unu mee ka anyị bụ ibe maka na ịbụta ibe na ndụ anyị ka ndị ekwere ji ya amalụ na ibe dị n'ebe unu nọ na dụka ele anyị si welu ekwu na ele anyị si eme na ka anyị nọkwa na-eso unu iwe dị n'ebe anyị nọ na ọnya iwe anyị na-ayọ na ụmụ nwanne anyị ndụ nke maliteche na ọ bụ ọka na-apa aka ọ ndidi ka anyị enwe anyị enwe na onwe anyị nọnụ were eme ọjị na-eme ekpere anyị nwere ndidi maka na ọ bụrụ ka anyị si bido mgbe anyị bidoro ka anyị ji wee bụba ibe o tekele anyị oge maka mmụọ abụrụ mmadụ mmụọ na-akwụ eme ka mmadụ na ọ bụrụ ele mmadụ si eche ka mmụọ si eche mmụọ na-eme ibie mgbe o ji sụ ya mbụ ekpele onye na ka onye si wee dị uchu seriousness onye a mmadụ dụ na ọ na-ekpe ekpere ndị na ọ na-ekpe ekpere ahụ n'ime mmụọ ya na n'eziokwu na ọ na-eso mmụọ ya n'eziokwu onye ka mmụọ ji welu olu ụtọ na onye ọ gọzie onye ahụ ụfọdụ na-abụba mee ekpere tata inyewe ekpere taa wee mee taa aghara enwe ndidi ọ dụba ka iwe majik ka a na-eme na majik ka a na-eme na o mere nne tata ka o butewe iwe ka iwe bịaba ozugbo mere iwe dị m mmụọ mmadụ ọ na-esi na chi ọ na-esi na mmụọ onye na o nwere mmụọ onye ọ ya abụ ịkwado ozugbo o rute iwe ozugbo nwee mmụọ onye ya abụ ọkwado ọ bụ na mmụọ onye na onye na mmụọ ahụ na mgbe ọ mere ụwa ya mbụ ọ mere ụwa ya mbụ na o kwere ekwe o kwetere iwe gbasara ọlụ kwetere iwe gbasara na ọ ya echikwa mmụọ ọnya o nwere nke o mere o wee palụ onye bụ iwe ahụ ọnọdụ ahụ wee fụtarịkwata ụwa ike onye ahụ ọ fụtakwa wee kwetere na ọ ga-eme wee megidezie wee mechaa kwetere na nka wee fụtazie
ọ dụba gị ọsịsọ na ụdị ka ime ibe ka ọ bụ na ka majik mere ozugbo. Ọ site na ka o si duru n'obu ka isi wee tinye uchu wee na-achụ àjà wee chụọ maọbụ mmụọ a wee nerute anya wee wuo obi iji achụ àjà bụ ka isi were eme ịghọtalụ. Ọnya bụ na mmụọ atụgharịa ọ blesi onye ahụ na esi na and ya bụ blessing mmụọ ga bless wego ọ bless wego onye ahụ agabagokwe n'iru ọ gabago o nwere ezi nkwụsị maka nọọ si na ọkpụrụ na ana o si na ntọ na ana wee gaba na ọ bụrụ na onye ahụ ji lụọ nke mee nke nna mee ọzọ n'ọnya bụ isi nọọ ntọ na ana. Ọnya ka anyị ji welu adị anyị na-ekwu anyị na-akụzikwelu ndị mmadụ na-akọwalụ ndị mmadụ ama na ibe a na-eme bụ omenala na ọdịnala. Ibe a na-eme abụrụ nnọọ ịgwọ ọgwụ ma ọ bụ ije weta ibe gwakọwa ọnụ ma ọ mebe nke nna na ibe a na-eme wele chisikie ka esi wele emie wele ahụ ndugbo si wee mie ka esi wele emie ya bụ mmụọ. Eziokwu na anyị bụ mmadụ na anyị bụ ụmụaka ike na ụwọdụ anyị anaghịzi emetechi ele ahụ ahụ mmụọ ndugbo si wele emie kama nọ na mgbe ahụ na ụbara ibe gbasara ụka adụkabara okpukpeluchi oyibo adụkabara so onye ọbụla nọ na ntọnala so onye iji ekuo si anya nyere gị aka ka o jeele gị njụ ibe dị otu ọ ga-afụta jeele gị ele ahụ isi chi ya ma nwetele gị the correct answer ị chọrọ nye gị ezigbo ụsa dị mma ibe iji maka ya wee zie ma ntata ọdụ ọzi na ọbụ onye isi ebe anya jeele gị njụ ka o jụta ibe dị mkpa onye lowe gị anya n'ibe ahụ esiri anya jee jụọ ọ sị na nwa anụnwa na-akpakwa n'ọgwụ na nwa na-akpakwa na dibịa na kedu ụdị ibe kedu iwe o ji ibe ndụ ọ naba ajụ ya eme na ọka o wele eje gwọ ọgwụ uche onye babụ ndụ ebidogodo mara ikpe n'ibe ịchọrọ izere ibe ya gị nweta ọdụ ọba ụlọ ọbala onye ọbụla ewelu ya bụ ibe ahụ wee kpọkirido onye ahụ ma ya gana n'iru elu o kwesịrị mana a ya na-enekwa onye ahụ anya enyemaka n'aka ana gbazie mbọ nyere onye ahụ aka ka o wee nwee ike wee gaa n'iru wee chụta nwa ebe ahụ o ji enye aka ọbịa bụ arụ asị na iwe gbasara okpukpeluchi ndukwe na ndị ekwere wee sị na ọnya ka anyị ji wee jide ọjị n'aka si na okpukpeluchi nke nna nna anyị bụ ahụ n'ọnya ka anyị kwụ ọnya ka anyị ya na-eme anyị na-ebe eme anyị ataga abụbụ agwụ rinne bụ ọnụ dị iche iche na mkpọlọmọnụ dị iche iche na nkọcha dị iche iche na ibe niile dị iche iche na anya bụ ibe gbasara ọlụ atata dị ire bụ utolie ka anyị eliwezi utolie ahụ bụ na oke ọbụla bụ nke lụrụ anyị bụ nke ahụ lụrụ anyị ọsọ ha bụ nọ mfe aka anyị lụrụ anyị si anyị weli anyị elie n'odo n'igwugwu nwa ọṅụ kene Chukwu maka na anyị maalụ na arọ na asatọ gara aga maọbụ arọ na-esi gara aga ọbụ arọ bifo anyị wee bido wee lụwa ọlụ na ọdụcharala anyị ele and ọdụrọla anyị mve mgbanwe onye ka anyị ji agwa ndị niile ka na-amanyite ọlụwa ndị aka na-edozili ọnọdụ a na-enwe ndidi ndidi bụ ka eji eso mmụọ anaghị eme ka mmadụ ọwụrụela mmadụ si eme ka mmụọ si eme ọwụrụela mmadụ si eche ka mmụọ si eche oyi ewofute onwe gị nye mmụọ ma ọ bụrụ anụ na ị nwere ọkpụkpọ oku na akala gị wofute onwe gị nye mmụọ ma na ele ahụ inyere mmụọ onwe gị jiri nwayọọ wee sobeba bụ mmụọ na-eso mmụọ ya bụ na ịnụtaba ozi babụ mmụọ ụfọdụ ka agha na-ezi n'ezie na onwe ya ụfọdụ ka agha na-ezi na ose na abụ ụfọdụ ka ọ ya abụ anọdụ a na-agwa okwu ụfọdụ ka ọ ya abụ n'aba and abụ onye na-agba dị iche iche ọ bụrụ onye nke onye na-agba n'ọnya bụ iwu na onye ka onye ọzọ ga-agba and ọ bụrụ ọkwa iwu na abụ onye gbara ọ sịghị na onye nke ahụ ọ na-agba bụ highest n'ọnya bụ asị ka ọ bụ ị na-agba nke onye ọzọ nwe nke ọ na-agba ya na mmụọ onye ọ bụrụ mmụọ nọlụgụ nọlụ onye ọzọ mmụọ nọlụ onye ọbụla dị iche iche ndị ka ọlụ ekele ọlụ eke ọlụ onye ọbụla dị dabam enwere ike ịgba nke gị gbacha anya ịlụ ọlụ nke gị lụcha nke gị ọ bụ na ọ
ọ gaziri bịa na onye ezilili ezi na ntị mebe di m o mekonete iwe agwara ya ma ọ ga iwu gị ana ọ bụrụ na agawa mmewasị na ọsọwa nwa bụ ultimate na nke ọbụla ba mechere na ọba bụ highest anyị nwe anaghị ekwu na anyị bụ highest iwe anyị na-agbazili onye ọbụla bụ usoro nke mmụọ onye anyị nwe ya enye aka si na-ekwe ka o si do na ka anyị si eme na saịdị nke anyị unu nwa jụzie ka unu si eme na nke unu ma ọ bụzi na ọ bịaba arụ anyị ajụzie ma anyị were usoro nke anyị ji eme na mpaghara nke anyị mee nye mmụọ nke agha anabatakwa otu ahụ maka ajụjụ ajụrụ ajụ wee lie na-evute ayaghị aya wee nwụọ iwe eji eme ya bụ mmụọ iwe mmụọ ka a na-eme mana ụfọdụ ndụ na-eme ya ụfọdụ amara ntọ na n'ọlụ a na-eweta aka nna eti n'aka ekpe weta aka ekpe ati n'aka a na-eme majik ebute nke eme nke a na-eme nke a mee nke nna a na-eme iwe di m ma nke bụ ụdị ọlụ kpụlụlụ dị mkpa a ga-eme ọmaiwe ayara eme ama anya jọmpụ mana ndị mmadụ a na-alụlụ ọlụ so were ebute maka ịgwa ụfọdụ iwe a ga-eme wive anwụ ọ sị na ọ tara akpụ na bayara eme nwunye ga-agha awụ uwe o nwere ụzọ ọzọ cotton join o ji ya emie ọ bịazie mee ụfọdụ ndụ ọlụ pasị kaba zukwuo ike ebe onye anwa bụ onye ọdụ ụlọ amara ọzinye anwa na onwe ya bụ onye abịakwuta mana ọ yara agwa onye anwụ na iru ya okwuo ya n'obu ya ọ gbalụ onye anwa abịa ishi onye bụ iwe na-eme ụfọdụ mbịa gwa onye ahụ na-ewe ihe eme ọ bụ nọ nke ịgba agụ nọ iwe ka ihe eme ọzi m na ọ nwere onye ọma jee ka ịmalị ya n'ọdụ mkpa anyị anaghị eme na anyị na-alụso ọlụ anyị na-akụzikwuru mmadụ iwe ka onye amalụ agbụlụ ya malụ ebe o si maka nwanne emewu nwanne ya nụwa nwanne ya ma onye nwanne na nwanne emekọ wanyị na owu nna ji ndị ahụ maọbụ owu ogbolodo karabụ ọ bụrụ na onwezi onye maalịna ọyije ọnya bụ ntọnana ụfọdụazi na baghere eme eche n'ọka mbịa mkpọ ọgwụ ngwaghị ọkwa iwe isi na ịghara emie ka m wee sị gị na-ele ka esi emie ka ọkwa ego ahụ ihe eweta eji ya gba gị ọkwa mụ nwa ka ihe ewetelu mwelu nke m ji ya eme iwe mwelu nke ndị otu m ọsị m na njụlụ ego gị ajụnụ ịghọtalụ ego gị anwụ na iwe njisi gị ji eme weta iwe ndị ahụ bụ nọ iwe dị important n'ego dum mkpa mana ọ bụrụ na mma asị gị weta ya ego ahụ ka m were ego ahụ nya ka mme iwe adabara ka m were ego si anyị makwa iwe na ba akọ na mụ nwa na onwe m jụrụ ego iyi ewetelu m ịghọtala na mụ nwa jụrụ ego iyi ewetelu m nji gosi gị na onwe iwe dị iche na egbe nwe iwe dị iche na egbe na iwe dị otu ụdị mkpa na ndụ and ama na ọdụ mkpa na ndụ na ezinụlọ ma generation na-abịa n'iru na ọdụ mkpa and nọ ka ịmalịa ka ije tụọ omimie ka ịmalịa ị na-eme na ụdị ka mme ụdị ụfọdụ ndụ na-eme ịbata bewa kpudiru na ana anakọtasị na onye n'ọgwụ ụwa bụ nna nna gị ma ọ nọ nne nna gị ọ ghara agba agha igwe onye ọsịghị na onwe eke ọsịghị ịlụzie na onwe ike nweke adụ mmadụ ịnọ na be unu ma onwee nweke na-atọ onwezi nweke nke ịmalụ na ogbolodo nweke nke anwụsi ụfọdụ akpọ onye asịghị na ogwugwu na ọgụ ma ọ nọ ngene n'ọlụwo ịghọtalụ nsị a na anyị anara agba ụdị aba anwụ echele ebo na anyị na-agbụ ya mkpụrụ na ele anwụ esi emie mgbe gboo na maka na ndị ugbo ahụ na ndị agha ejekwuru ha anya aka ịgụ nyaba arọ na ndị ichie na-eme na ba na-eje ụka aghụghọ kalizi ilo kali anya ụwụ kali onwezi onye na-ekwe onye ịgwara anya kpọọlụ ha bụ ọsị na kedu ihe iji aba ndị nwụrụ anwụ eme na ọ dị ka ịchọ iji egwu ọgwụ agwagwazi onye ahụ ka o jiziela aka ujezie mmiri nkwagharị ka ọ ghara ịrụzi na ndị ichie ahụ bịara maka ama na ụfọdụ aghara ekwe bịa ịghọtalụ onye ahụ jekwa wetakwa dị names ahụ bụ onye ichie ahụ ya akpọ mgbe a ya agba agụ ahụ oweta those names ahụ elistie the names mee ya ndị ichie be nna ikwu nna abịa vanaba abịa onye ahụ anọdụ ọka ogu ka esi emie ọ bụzigodo na ọ bịa nwụrụ onye ya aka ogu akwụdolie ka ogu na-aba ndị ichie ahụ sofa na osisi gaa n'iru ya aka ogu ama gbaa agụ ama gbata onye ahụ
anyị bịa gwa ụfọdụ ele esighị emi ọ sị na proses gị tara akpụ na o riri nne na onye ọya ga-abatara anụ na bie ọchịla ọwụọ ọ sị na ma ọ n'ikwu nne nyanwa na-ekezi ikwu nne na-ekezili ndị be nna gị na ndị ikwu nne gị oke ya na-ekezi ndị be nna gị na ikwu nne gị oke ọwọzi ndị be nna gị na ikwu nne gị ya zukọte wee jiri aka wa kọọ ogu mana be ọrụ ezugo wee kọọ ogu wee chọba omeniru ma omeniru ọja iwu gị iwe niile bụ iwe ndụ ụfọdụ ji ka a wee mee ọsịsọ wee na-eghelicha anya wee na-agwọtọ kachazi iwe dị iche iche ụfọdụ inwe ike o mechekwu ya ụfọdụ ahụ iwe adịghị ọsịsọ ọrụ eso mmụọ ọba n'obi umeala nwayọ ọ dịghị ọsịsọ che na o meche n'enume iwe dị m ka majik mee ihe apịziba mmụọ malụ ụgwọ ndị oji malụ ọrụ ndị chelie na-eme na-ayụ ya oke ọ tụgharịa iru ebe ị nọ ibe agaba mma aka mmụọ ahụ ị na-eme nwee ike onwe onye ọzọ ọnọlụ na-enye ya nri ọbụna gị nwe anaghị enye jue nri abụọ ele kwesị ị na-agụli ya nri ọnụ ma ọ na ịchọ ọ dị ịma ma ọ na obu nye ka ị nyere mmọkwa ọjị ọbụla n'ọka onye mmụọ ahụ fụta ọ na-anabe nwa ya nke na-enye ya nri chaala gị enwe na onwe na-anabe nwa ya and before i nyewezie ya nri wee kpọchighete mmụọ gị azụ ihe ama ụdị aja ị chọrọ and o nwere ike onye anwa achụ aja aka gị agharazi elu onye bụ na onye anwa avụla akụlowele maka onye ọzọ mmụọ nọ ka ya na ibi nwere ike onye nke ahụ chụgide acha gbuo ebu na gbuo ewu a na-ekwu ogbu kwesịrị mmụọ onye ebi ọ bụ na owu mmụọ nọ gịnị a na-abụ mgbu ọkụkọ na-abịa gị arụ mma ọjị na-abịa gị arụ mmụọ ya na be nwa ya nke na-emetie mma chaala onye nke na onye na-ebe ụfọdụ akụrụ weli ya na ụfọdụ asị na-eji akara aka na ụfọdụ ụwa nwa mere onwe ba maka wee kwuru mmụọ ba mkpa onye ọzọ duru mmụọ ba and mmụọ ọnụnwa ị na-abụ a na-ebe eme ibe gbasara chi a na-eme onye bụ chi anwa onye anwa bụ mmụọ ma onye ọbụla filu na ọ na-agwọ ọgwụ ma ndị sosaiti ma ibe ọchi mmadụ ka ba na-achọ ba nweta ya bụ chi ga ahụ malụ ibe mmụọ ga anwụ na-eli chụọlụ mmụọ onye anwa aja nye mmụọ anwa aja karịrị aja nwa nwee ike nye ụwa wee gwụ onye bụ na o jide mmụọ onye anwụ onye ka o jide mkpa na onye nweta mmụọ malụ mmụọ onye ọ na-enye mmụọ onye ọ bụ na ọjị ka aka lụwi idushon ịdụ pọnchua ma ọ gwacha ndị oyibo dụ pọnchua na-enye mmụọ ọghọ ọjị ahụ mmụọ ama nọ na ị na-ekpekwali ya na ọ kwarịla aka rarị mmụọ nwe a na-anụkpozi ka o megheli arụ ka o wee nweta ego ọkụkọ ka igbuolie ọkụkọ ama ka mmadụ onwe mmụọ ndị ya bụ ogodile evi ka ị weta ka inye bribe sofa na nwa ya na-enye ọjị stedi ka onye mkpa ọra abịa anaghị evi anwụ ọ ga-esowe nwa ya anwụ na-enye ọjị anwụ stedi malụ obu nwa ya anwụ ji enye ọjị anwụ stedi ma na-awa ọkụ ele o si eme ka nwa ya nweta ibe iwu gị ọ bụ na ọkụkọ ka nwa ya anwụ nyelie na-enye ewute obi niile na-esie na-agwụ ya ọghara ya na onye chọọ iji ewu wee nye bribe ma ọ wee bunu ọ wee ri bribe maka na nwa ya anwụ na-esie n'ime mmụọ na n'eziokwu etu a ka mmụọ si do ọnya bụ na ị nwere ike bụ ụfọdụ wele ebi chụọ aja welu nke iwu onye ji ụfụlụ ọkụkọ chụọ aja ọga iwu onye ji mbụ ọkụkọ chụọ aja ọga so na onye bụ iwe dụcha n'iwe gbasalụ ụzọ mmụọ onye ka anyị ji were ọjị na ọjị nwa dị very very important n'ụzọ mmụọ ya na nzu ị na-abụ na edo na mmanya ndụ a ji eme mmụọ mana ụfọdụ ndị fụta asị iwerelie nzu asị na ọ dị diabolically na ọ dị iwe dị mmụọ na ọ nwekwa ebe ọ ya edobe nzu agha awụ uwu na bie o weghere elu nzu okwu agwụ nke nwanụ aka ji advice ụmụ nwaanyị bụ ndụ aka anụrụ dị ọ bụ ọlụ mmalụ onye ahụ bido n'oge goo nzu ka ọ tụwa nzu ọ ya nwoke ga-anụ ya bịa ka ọ bụ na ọ na-atụ nzu ọ bụ nzu anwụ n'anya ọ na-atụ nabata anya na nzu anwụ ọ na-atụ ịma na ọ ga-anụ na ọ ma na ọgba nje ka ọ na-anụ nke nwaanyị agwụ ya ewedo na ndụ ya ka ọ ghara mbụ ime na ịdụ asọ ma ibi baza bịa ije werelie nzu mgbe anwụ osewe okwu ọ sị na ị na-agwọ ọgwụ ịchọ ka igbuo onye mana o bido n'oge malụ n'oge egwu ewedo na ndụ n'oge ọ malụ n'oge ọ bata ọ ghara eso okwu
mana na-eme nya nwa na onwe enye sef o nwere ike ịkwadokwu onye ọgwụkwụ na ọ mara ịkwadokwu onye omekwu nke ojikọ aka ọnụ tụkọ aka ọnụ nyụkọ amịrị ọnụ ọgbọ ọgbụgbụ ibuke onye wetache divọs ị na-abụ ụmụ nwaanyị anụrụ anị dị divọs anụrụ anị dị divọs ọka na mmụọ na onye yi na-agba onye ụta na-apịa onye ịtalị ụfọdụ were ụzọ ahụ so mmụọ ụfọdụ bịa mee chụọ aja yọọ mmụọ iwe ọ chọrọ mmụọ melie ọbazia bie relax ya inyezi mmụọ nri n'ọka ịtụ nzu n'ọka inyewe ọjị babụ nwere nke ọ na-eme ofilo ọ na iwe ezugolie mgbe ọ nọkọtaziri mmụọ nọkọtachigelie orure n'isi ọsi orugonie na ọzi na o mere nwa ya nke ka nke oele ka anya na ya aka esi wee nọ ọsi oke ebe ọ bụ na ọnya na ofilu na ọ machagolo iwe ụwa niile ka ọ gwazi anya nke o ji bụrụ mmụọ ọ chọọ ebe ọ ga-esi wee gbaba ya bụ ụta chọọ ebe ọ ga-esi wee gbaba bụ ụta iwe ụwa niile nwere ike zucheli oke ọ chọọ owu ebe wee radoba onye ahụ ebidokwa gbaghalịba iwu gị so ọ iwe dịcha na iwe gbasalụ mmụọ and nsusolo ntọnala ahụ nsolo ntọnala a na-ekwu iwe abụrụ ọgwụ mana ọgwụ ka ọ bụ aka na ịchụ aja chụfuo mmụọ ma iwe ịgwalụ mmụọ ka ọ ya na-eme the man idugo under control of mmụọ maka iwe anyị nọ bụ ozi ka anyị na-ejelu mmụọ ịgwa mmụọ iwe anyị chọrọ na ele mmụọ si ga-emie iwu gị mana ọ bụ na ịchịkọta nwuru onwe gị na mmụọ wee malụ mmụọ ndị ahụ na ele isi ga-emeba mmụọ niile aghasa o nwere ka ihe esi dagbute na ikpo mmụọ kwuo iwe adabara adaba mmụọ egbuo onye ahụ mmụọ ya egbuo onye ahụ bụkwa mmụọ onye anwa mmụọ onye na onye ahụ yi egbuo onye ahụ iwu gị so ele ka o si wee dịcha ikono mmadụ ekwugbu unu n'okwu unu mana ya nara enwe ebe ekwu anyị na-ekwu okwu anyị ka ọ tọọ ụtọ anyị na-ekwu okwu anyị elu osido aka ụfọdụ ya abaghị ekwu a na-epenti okwu na-epenti okwu ụfọdụ weta nke akọtụ ọjọọ ya tinye nke nna ụfọdụ arafu iwe ekwesịrị ka ọ kọọ iwe ọzọ ụfọdụ ka ọ wee bụ na a na-enwe viewers anyị enwekwe time viewers ibe anyị nọ bụ anyị na-achụ àjà anyị na-alụ ọrụ direct ibe anyị na-eme bụ practical anyị anaghị eme theory after anya na ọ na social media na-akọ bla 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 akọlide bla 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 ekpu okpu ndụ nza dozie kwụọ cotton penticha ebe onye ahụ nọ ọ na-ekwu jee ebe m nọ mma ọ na-enene ebe ọ nọ na-enene ihe okpu na-enene akwa oyi na-enene ekike okele anyị nwa na-anọ n'iru ọrụ stedi ọda nke ime aṅasị anyị aba abịa na aṅasị alụ anya na-abụ agwọ na-abụ agụ na-abụ ibe dị iche iche anyị emechi ibe anyị chọrọ ime anyị anata ọda nke orimili nje anya ele ọbụla o si data site na ndụ onye ahụ ele mmụọ onye ahụ sikwu na ele esi ya emie ọdụmma anyị etekiwe the risk ka anyị wee mee ka onye ahụ dị mma iwu gị and anyị mechaa ya ọ na-adụ mma ọ bụrụ onye na-anwụ anwụ ma onye ya afọ ọ nara afọ ịghọtala so ọ bụrụ na onye na-achụ ego ọdụkele anyị na-abịa ekwu onye ahụ enwebe ndidi mebe ekpelie na-eme ekpelie na-ayọ mmụọ ọnya ọ na-enweta ego onwe ụgwọ o ji mmụọ ma ibe ọ ga-emelụ mmụọ ya ọ na-achụ àjà mmụọ ọnya na-emie ibu na ego ahụ ya na-egbogote onye ahụ ya na-enwe ego ibe ọ na-eme a na-egbogote mana ọ bụrụ na ịchụ àjà ike mgbe ị chụchara àjà ele mmụọ si eme ibe bụ ụfọdụ oge enwere ike chụcha àjà ego akọwụ n'aka ọkụchiche onye anwa aka nwere ibe aga agụ nwere ibe ọbụla ebe niile esizie iwọtara ụfọdụ ndị ome na ọbụ bịa ka ya sị na ụfọdụ ibe o mere agara ma ọ na ibe yilienu ọ ghazie focus na-eme ekpere na-ayọ mmụọ ibe dịdebe bụ ịjụrụ anụ bụ na ndụ ụdụ na nke imele dị mma ma ibe amazi ma ibe dị n'ụba ka ọ bụ na o nwere ibe ọzọ kpata onwe na onwe mmụọ ọzọ kpata na agba ụta amalụ onwe ibe mmụọ ahụ chọrọ amalụ ọ bụ na ijiri ya mgbe ahụ amalụ ibe ihe emedugo wee yọdugo ayọ ịyọ mmụọ nke ahụ ebutuo ị na-strọgụl kwa na-eme na-ayọ ekpere mgbe emegide ya bụ mmụọ ahụ zuo o tiwuo ụzọ weta onye enyemaka ya enye aka ka ibe ị na-eme wee gaa ma o wetebe ọlụ ma o wetebe abịa ibe agaba
without ejere bute nke nna konuko nke nna emechicha asị iwe nna onye metere nọ iwe nna onye metere nọ iwe o metere iwe onye metere nọ ya na-eso ụmụ ya. Onye ka m ji si na iwe ọbụla onye metere ya bulie n'isi, nke m mete ka m vuo n'isi m nọ iwe nkwu na nke m mete aghara adụla ụmụ m, ọbịa aghara adụla ụmụ m, ọbịa nwekwa iwe m emete nwere nke nna m metere. Ya wụrụ ka anyị nọba dịka mgbe anyị na-ebido ọrụ, nna m sị m ọkwa m ahụgowa ka ọ mụcha anyị aka anyị zuo oke, ọkpa anyị zuo oke, anyị zuo oke na mmadụ. Nsị ọsị m onwe onye na-agụ ọnụ mmiri ba nsị awa onwe onye ọkpịa gbagọrọ ma isi nsị awa ọsị na iwe o ji ekwu ewu maka mgbe ọ ya arụ anyị anyị naba alụ ọrụ ọnọkatazi anya esi na ele esi alụ ya esi na anyị amụta wee bịa tinye owe anyị wee mụta nwa o wee nwee nwa ya ọkpịa gbagọ ma ọ na-agụ ọnụ mmiri ma ọ nwee iwe mmiri si ọsọkwa ya bụ na n'ọnọdụ ndụ na ọ ga-egbu onye anwụrụ ọ bụ na ọ nọzi ndụ na ọnwụ ga-anwụ na ọ ga-egbulite onye anwụ ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ na o mechichi onye anwụ iwe okulu mmiri chi onye anwụ si na maka ka anyị ma maka akpịlị na anya ukwu onye aftazi ọfụ jee mụta iwe lanarị eme wete na ụdị ka o wee nwebe iwe ụwa karịzịa ele ọdụ na anabasi wee dobele onye ahụ ọ sị na iwe akpịlị na-eme. So na arọbunagụ nwe ka ọ na-ebute o weta ego wetalighị nke ọ ya ewetalighị inwe sevis nke iyi esevu welu nke iji egote ọjị na mmanya na-egote wee nke iji edowe ọkọ iwe na-egote nne iyi eli n'ọnụ wee nwenwe ike iji ekpe ekpele wee na-ayọ nọ ndụ imele ịlụ ụlọ ọrụ ọ gaziri na ọ baghị eloteghị onye nnọkata otilighị nwa ego gị wee gote ọjị gote iwe melụ mmụọ nke imele isi na ya wee na-elite onye ọ gbakọziri ọnụ o nwee ike o melighị nnukwu mma tọrọ atọ n'ọlụ alọbunagụ si were eme na ọ bụrụ onye ahụ fụta o mee ka o wee mee iwe dị m o jezie mee iwe ya akpọkịrịdị ezinụlọ ya na onye mee ya eme ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ na o mechaa onye ahụ iwe okuru mmiri chi onye ahụ ibuke. So wee wuli ya bụ iwe wụta ntọ na ana iwe gbasara usoro ọrụ a na-alụ ya anwụ na-alụ ya onwe iwe onye na-enejela anya were alụ ibuke. Sofa na chukwu mere iwe na ị na-alụ ya na agụ anara agụụ ọya ụba ya kwuokwe ka ọ gụọ ezinụlọ na nwoke ahụba na-eweta ya ị na-eme ya na ọbụ echi niile chukwu eweta onye enyemaka onye ya zi na onye ekpekwana m ekpere na mgbaghalịchakwa okpere m ekpe melụ m ịlụ ọrụ ma ọ dụlụ na mma ụkọ na mma emekwenye nke mma enyekwenye ibe ka o wee na-eneta onwe ya anya ịma na chukwu wetara ekene arọ bụ na ekene ndị ichie. So ụfọdụ ndụ bịazi aba na-aghakị ọnụ ka ọ bara iwe ọzọ. So anyị adụrụ na ụdị ahụ n'ihe anyị na-ekwu okwu ewu na ọ ga-adụrụ na anyị na mma ndị ichie biko na unu ewe n'iwo na anyị si na nwa ọjị wee kọwa akụkọ miri emi anyị taa ọjị anyị atati ya ndụ tati ọgani tati ya iri dị mma ha na-aba chukwu na ọdị na ọra mmụọ niile na ọ ga-ele na anyị na ọbụ anyị si na-ene ọjị anyị si na iwe anyị na-ekwu okwu ewu ka ọ dị mma na ka ọ dị mma ka anyị na-ayọ anyị si ụnụ ma anyị na anyị nzuo na anyị nzu ka anyị na-ekwu okwu ọmụma anyị nzu mafuo na anyị unyi ma anyị nzu ka o wee wuli iwe ekwu ka a na-eme nke ewu ka a na-enye unu nke ewu mmịa anyị enye unu mmịa ike o nwelu mmịa ike wee kwafuola anyị iwe ọbụla dị ike n'ụzọ anyị ọbụla dị ike n'ụzọ anyị ka o kwafuola anyị kwafuna ya na-eke kwafuna ya n'oye kwafuna ya n'oye kwafuna ya na-abụ kwafuna ya na nkwụ iwe ọma mee na anyị na-abụ eziokwu anyị si na-ene anyị si na-ekwe na ọjị ya na mmanya anyị na-enye unu nwa na-eke nwa na oye nwa na
nwa na-akwụ ka anyị kwuru ka ọ ga-adụ nọ eso ọgbọ ga-esoro n'ọwọle anyị nna m n'enzu na-edo ọnya bụ ọwụ anyị na-agụ ka ọ dị mma chukwu kere dịba na na-ekele fe niile kemana onye ọya ekema na onye ọya ekema afọ netikwe n'ụbọchị tata wee ekele tikwe na abịa n'azụ n'ụbọchị tata ma na-asụkwu mekwa nke ụmụkwa n'izu netikwe ụmụ ọgbanje ọgbanje dị na-asị ọgbanje dị n'ilu netikwe n'ụmụ dada ndị nnekwu dada ebe na mmiri afọ na mmiri enwekwe niile na anyị anakwa na-enwe azụ na mmiri anyị nwekwe na azụ na mmiri akwụkwa n'ihe ego ma na-asị n'ụbọchị tata ewelegokwe n'ihe ahụ na-eto eke izizi n'ime ọla anyị nọ n'ime ka ọ na-asị na ọgọ ezigokwe n'anyị aspara na anyị jelo ka anyị jere anyị n'aka anyị na mpenu nke onye na-eme ka ọ na-eti okwu n'iwe na-etikwa ụmụ ichie ichie okwu na agbara ebe nna ya n'ụbọchị tata ma na-asịkwu mbekwa nke ụmụọkwa n'anyị nzi aspara na aka ọbụla na-amụ unyi unyikwa n'ihe lụrụ alụ ka anyị iwe dị na ndụ anyị ka ọ chakefe enyi maka ha were ugo ga-achake na ha were ugo ọgbakwo ndị ilo ya alụ n'ọnụ dibịa ka ọ na-ele anaghị n'ọnụ obodo etu ka anyị kwuru ekwu n'ihe mejuo ọrịa n'ọnụ igbo na-azụ ọ ya emetala anyị mkpụrụ eke tata wee eke mbụ na arọ na ọ ga-adụrụ anyị na mma anyị so ọrịa adịghị otu iso anyị so ka anyị kwuru ka ọ ga-adụ udo bighachi na anyị otu na ọrịa adịghị otu iso nwee isi na ọ ga-adụ